ha nne na nna anyị na-eme mgbe gboo na-eme. Ọ bụrụ na o nwere ihe nne gị na-eme maọbụ nna gị na-eme na-adịrọ gị mma dịka nwa ha, imepe ọnụ wee jee sị nne m na ihe ị na-eme adịrọkwa mma, i were aka wee makpọpụ gị agba maọbụ achụọ gị ọsọ maọbụ tie gị ihe, kụọ gị ihe tinka kọrpan. Ọ bụrụ na ị ka na-eme ya dịka onye nne na nna ọgbara ọhụrụ, a sị m na ọ dịrọ mma. Oge ụfọdụ kpọkọnata ụmụ gị sị ha, kedu ihe bụ ihe a na-eme na-adịrọ gị mma? Gee ha ntị, mara ihe ha si na ị na-eme na-adịrọ mma, maka na site n'ihe ndị a ka ị ga-eji wee mara nke ị ga-ahazi, nke ị ga-ewepụ na nke ị ga-etinye ihe. It is called intentional parenting. Ejikwa n'aka gị wee chụfusie ụmụ gị ebe ị na-eme na bụ African parent. Everything is not a fight. Ihe niile abụghị ọgụ. Ọ bụghị oge niile bụ girigiri gbamgbam tigbuo zọgbuo. Oge ụfọdụ wetuo obi, nụ ihe ụmụazị ya na-ekwu, ka ị wee mara ebe mmiri si abanye okwu gbọgọrọ, maọbụ ọkpụ isi amaghị akpụ ka ọ bụ agụba adịrọ nkọ. Onye nọ ya biko kara nwanne ya. Ndewo.